Ndị be anyị daalụ mma agbasi mbọ ike ka ife niile m na-ekwu ka ọtụtụ ife m na-ekwu na ife a ga-akpọzi presentation ma ọ bụrụ oyibo ka ọ n'asụsụ nke anyị maka ọka mma ka ọ bụrụ part of ịtụ aro. Ife m chọrọ ikwu maka ya bụ okwu nwanne anyị nwoke Catholic priest ka ọ wụ Joy Maria Nwebe, ejikwa m n'aka na mkpọtara afa ya ọfụma, na nwanne anyị nke ọzọ Ebuka Obi, ndị a na-adresị ya as evangelist. Onye ọzọ ya abatakwa n'okwu a nwanne anyị nwoke Catholic priest kwa ka ọ a ga-akpọ ọrada afọ ya wụ Ejike Mbaka esochaghị nwa okwu a, mana ha na mmadụ na-aba ọrada Nwebe na-akọwa na Mbaka so n'okwu a ha na-ekwu. Ife m ji atụnye okwu ọnụ bụ maka na o kwesịrị ka atụnye ọnụ, and ọ wụrụ oge enwe anọsa wụrụ oge ife ka dị mma ndị okenye ga-atụnye ya ọnụ. Kedu ife o ji kwesị na ndị Igbo ga-atụnye ọnụ n'okwu a? Mmadụ ịtọ abụ ndị Igbo ka ha wụ. Ọ wụ eziokwu na onwezi ife zoro ezo n'elu ụwa, ife niile gbasara Igbo agbana ya n'anwụ, mana anyị asịsị na ife ada aga ọfụma asị na mebirizie gawa. Ọ bụrụ oge Igbo bụ Igbo, oge Igbo ghọtara na ya na nchịkwa kwa ụbọchị, ndozi kwa ụbọchị ekwesịghị ịkpọ mmadụ eto oku because ọ mmadụ nwe ha. Mana ịma na ya apụọna na ndị Igbo apụọna na era ụmụnna. Ife Igbo nọzi na ya onye ọbụla na-eme etu o si so ya. Mana mụnwa ekwetachahụ na etu ahụ ga-aka mma. Mụnwa kwetara na mata etu ife si mmebie si gbaa mbọ na-achịkwa ya. Wee sị ka m tụnye ọnụ n'okwu a. Ana m ekwuye n'afọ ma ada m ekwuye n'afọ omenala defenders. Ụmụnne anyị taa ewepụtakwana m oge gee ụnụ ncha ntị n'ọnụ ọfụma, gee ntị ọfụma n'ife unu na-ekwu. Ife m na-ajụ ụwụ kedu ife Igbo ritere n'ife ọnụ na-agbagasị, ka o si wee bido na nwata nwaanyị, ka m si gụta n'akwụkwọ na ka m si wee wọchị na vidio n'oje na nke Ebuka Obi wee kwuo na ife ọma merie kemgbe ya ji wee bịawa ebe a na wee go nọpụta hundreds of millions. Ebuka Obi wee celebrate ye na miracle na-emerụ ndị otu ya, na Chineke na-arụ ọrụ na ebe ọ kwara ọnọdụ nke wee na-eme ihe ọ na-eme. Na-efolokwa the time mechaa nụ na-emecha wee chọpụta na nwata nwaanyị wụ mmiri ka ọ na-ere or mineral or something like that. Ife nwanụ wee tasuo ka ọkụ, nọọ ife ndị mmadụ na-akpọ arrange miracle ka ha mere arrange. Emekwa maka enwere m ọtụtụ ife dị mkpa ede na ọnụ oyibo ayas na m ede na 20 books. Ọ na m na-enwe efe eso ụdị ife ma nwere efe 20 books, mana ọ na-ahụ ngụgide akwụkwọ ike gwụ m asị ka m na-enesi ụmụ short videos a, ma nke ọnwa Igbo ha ma nke efe Igbo ha oge mbụ before nke m shift Imo ha. So mbịakwa na-afụ
ndị otu Ebuka Obi respondụrụ na-akọwa na ndị mmadụ na-achọ ịkwatu ha wee na-ekwu na ọghara ji miracle. Then ife anyị fụziri ụfọdụ Nwebe ọrada Catholic priest Nwebe ọtọghọm so mma mkpọ fada ịtọghọm onye wụ fada wụ onye nwere ike ịkpọ fada wụ onye tọrọ m ọfụma na ọgbakwa onye ji 5 years tọm n'ihi eru 70 years 80 years mgbe kpọọ ma mkpọdo fada n'okenye ka mma kpọrọ nna m my father. So mụzie ka Nwebe bidokwa tinye ọnụ na ya okwu wee na-adaptasịsị wee na-asị ka m jụọ mmadụ eto a maka ebe Mbaka si bata na ya na Nwebe si na Mbaka ka ndị otu Ebuka Obi si na-eme ya ife na-eme ya. Ana m afụkwa ebe Mbaka na ọnọkata ọ tụọ ikpo okwu ọ na-atụ ikpo okwu na-atụ anyị abụọzi ụmụaka anyị ma na ọtụ Ebuka ka ọ na-atụ ya. Wee na-ajụ mmadụ eto a kedu program unu fọ ndị Igbo ife ndị wee sịrị ka m mee vidiyo ahụ na mfere ebe Nwebe na-ekwu na Mbaka n'oge o bidoro ọfụ na ọ na-awa ọtụ aka na deities enwere ọkụ mana Nwebe mana o nwere ndị na-ṅụrụ iyi na ha achụpụ ndị Igbo na ana Igbo a nwaanyị na agha atụrụ ndị agha aka ka ha batadebe ana Igbo ka m bie okwu a nkenke. Mmadụ eto a Igbo ka anyị nchawa anyị anọ ụwa etu anyị si dozi etu anyị si gbadebe mbọ kịta anyị eme ka anyị nọ ụwa ọfụma ma ị chọrọ ma ị chọrọ ma ị chọrọ ikweta ị chọrọ ya ekwe na ama na ụnụ na-atọ na-edighị na religion jụọ na-eso onye ngwụ ebe na-akụzi religion and ana m ekụziri every category that religion. Ịnụ ụwa wụ a reality a na-agbagazi agbagha ya na onye ọbụla kwesịrị idozi ọnọdụ ya. Wee na-ajụ ụnụ ka program ụnụ fọ ndị Igbo Ebuka Obi kedu program ị nwere ka ndị Igbo na-shiga bidokwa gbaba mbọ? Nwebe ka program ị nwere ka ndị Igbo na-shiga bido gbaba mbọ? Mbaka ka program ị nwere ka ndị Igbo na-shiga gbaba mbọ? Ụnụ anyị ekwe ndị Igbo nkwa na ebe ọbụla ụnụ si na ụnụ na-emezi preaching or teaching today na ife ụnụ ya agwa ndị Igbo oshifo na ụtụ jee na ebe ụnụ na-arụ jee ọrụ afịa ka ị na-azụ jee zụsiri ike ọ nwezighị afịa ị na-arụ jee na ọbụbọ nne gị ahụ gbara mbọ ebe ahụ. Ifu ego gụrụ ọka gaa na ya ifu ego bite mmadụ gụrụ ọka gaa na mbụbọ nne gị 6 months gaa ịghọrọ ọka taa. Mbaka multitude a na-abịa na nke gị ịgwa ha na miracle a ọkwanụ ha tinye ji n'ala ji apụta na ya ka weta miracle dana ekpere. Ọkwanụ ibe nsị ka m gwa ụnụ maka ikwu amaghị ibe ezie taịm ụnụ na-atọ ya ejepụta na-atụ onwe ụnụ ikpo okwu ndị followers na-anọrọ na-ege ege ghara ije chọọ ife ha ya arụ. Ife eji mara Igbo gboo na onye Igbo ọbụla na-enwe ife ọ na-arụ. O nwere ofu nwanne nne m Azụbuko afọ nke akwụkwọ opportunity ma iso wee kwe oge ife mere ife a m chọrọ ịkọ maka ya mere apụtabeghị m ụwa. A sị na first shell tụrụ na Port Harcourt gbuburu ya otu ụkwụ 1967. Oge ndị iro anyị sị ka egbuchaa Igbo niile ya na nne m wu nwanne ime nne ka fabụ nne m na-esi na-ebujere ya n'ụlọ ọgwụ. Azụbuko ji ofu ụkwụ rugide carpentry wee nwụọ 25 years after. Etoniteziri mfụ ka ọ na-eji ofu ụkwụ arịgo enu. Mana ife anyị na-emekịta wee da-agwa ndị Igbo ha na-atụ anya miracle ha na-atụ anya power na-atụọ deities aka nwere ọkụ mana o nwere ndị ji machine gun abata n'ala Igbo na-eme ka ha nasịsịa ndị Igbo ana Igbo. Ọ bụkwa na ndị Igbo nwere ebe anyị eji anabata ha
achọghị ha na Cameroon, achọghị ha na Ghana, achọghị ha na South Africa. Anyị nwekwara ndị ya ha tụọ deeti ya ka o nwere ọkụ. Anyị nwere ndị na-eme miracle, mana onwe ihe ha mewuru maka ndị ahụ. Anyị nwere ndị na-ahụ ihe ekpe ekpere Chukwu anụ ya, mana ha ekpebeghị ekpere ka ndị Igbo a na-abịa na nke ha jee chọọ ihe ha ya arụ. Biko, ana m ayọzi ayịyọ, ana m ayọ ka ayịyọ gaanụ na direction ahụ, na unu enwee na following, unu enwee na ndị Igbo na-eso unu. Gwazienụ ha ife eji mara Igbo na ife eji mara Igbo wee gba mbọ. Ọ bụghị ikpe ekpere, ọ bụghị ịtụ anya miracle. Ka ọ dịgodo otu a.